naanị oge ka ọ ga-ewe mana emechaa ihe dị ọkụ ga-eje oyi. Biko ka m gaa wetara gị ọjị. Nna anyị ọjị n'abalị akwa hapụgoro ọjị o nwe ife ka mkpamkpọm bịa be gị m chọrọ ka anyị kpaa maka ya. Gịnị bụ ya? Nna anyị Okafọ, anụ m na gị mụrụ nwa agbọghọbịa na-ama ezigbo mma a na-akpọ Ebube. Nna anyị achọrọ m ịlụ ya. Ọkpara eze Ebube na nwanne ya nwoke taa mere abalị 3 hapụrụ ụzọ ije hapụrụ n'ụlọ a. Ejibọ m anya m hụ ha. Nna anyị ebekwanụ ka ha gara? Taa na-eme ya mkpụrụ abalị 3 hapụ na be gị ha lọtabeghị. Anyị bịara nke gị n'abalị ya maka na ihe ọkpụkpụ ụmụ nwa mmiri na-achọ na mkpa ya dị ya. Anyị malite ozugbo ịchọta nwaanyị gị na ya ga-ebi ọ bụ onye chi bụ maọbụ ihe anyị gbam eziokwu dị ya onye adịghị ma Ọkpara eze mana a na-asị na ọ na-adị mma ka okenye nọrọ n'ezi ọ ka o si mee. Ka m gwa gị eziokwu na itozuola ịchọta nwaanyị ga-anụ maka na ọ gị nwa bụ onye anyị na-elekwasị anya n'aka. Ndị ichie unu nnọọ, ije unu bịara bụ ezigbo ije. Ọbịbịa unu bụ tata bụ ihe dị m n'uche kemgbe. O tegoro nji na-eche ya ka anyị malụ maka ọdụ ihe kwesịrị ime ka unu mere gịnị bịara maka ya. Ị ma na okorobịa tozuo ọ chọrọ ka m jụọ onye a ị na-ekwu okwu ya nwoge onye hụrụ. Nna anyị nke bụ eziokwu bụ na m afụgo nwa agbọghọbịa tozuru etozu chapụrụ achapụ mara ezigbo mma m chọrọ ịnụ. Onye ahụ bụ nke bụ obi m ya maka m chọrọ ịnụ. Edogbu ihe mere m ji obi na-atọ m ụtọ na ịma ihe dị mma otu nna gị ma nne gị bụ Ugo dere nna gị urokpu eze dere ya. Ọkpara eze ọ nọbụkwa mma ka na-eji anụ nwaanyị ọkwa agwa bụ mma nwaanyị. Ọ dịkwa ka nne gị nke ahụ nna gị nọrọ dị ka nne gị ezigbo nwaanyị. Ihe i kwuru eziokwu. Ama m nọ ezigbo agwa ka eji anụ nwaanyị mana nwa agbọghọbịa m chọrọ ịlụ agwa ya dị m mma ya nwa mere m ji chọkwa n'ime gịnị ịlụ ya anụ. Ọ ya nwa ka m chọrọ ịnụ. Nna anyị onye bụ nwa ahụ ka ebe o si? onye obodo anyị afọ nwa agbọghọbịa wụ Ebube. Ebube wụ afọ ya. Onye ebe nwa onye onye obodo anyị ya nwa be Maazị Okafọ ya nwa ka m chọrọ ịnụ. Ebube ka ị chọrọ ịnụ? Ewekwala iwe nwa Maazị Okafọ ka ị na-ekwu ya. Ọ ya Aka m apụtakwa bụ nke a m na-ahụ n'ahịa. M hụrụ ya n'ahịa ụnyaahụ ebe ya na mmadụ na-anụ ọgụ. Ebube nke a na-alụ ọgụ Ya gafee gị n'ụzọ ị ga-ama na mmadụ gafere gị n'ụzọ n'ihe ọ ga-eme. Ebube Ebube a na-amụ nwa nwere ike batakwa ebe a ọsọ ga-emekwa. Asịkwa m ihe a niile na-eme kamgbe amara m nọ ihe a ka ị na-achọ ịchọrọ mebie obodo anyị na nwa ahụ m na-egbu mmadụ ka ị chọrọ bịa bute bịa were mebichi obodo anyị. Alawa nnọọ ka otu ọ dị gị mma mee ya alawa. Aka m adịrị ọkụ ya. Ọkpara eze anyị agwachagokwa gị. Chekwa ya echiche. Ị gaa mbatakwa Ebube ahụ ebe a. Banyere ihe ị na-achọ ime. Hapụ ya. Ka alawagokwa. Asịkwa